onwe ihe ndị Igbo kpọta di na nwunye liju afọ n'ọbọgụ ndị bụ ọnụ aka ha mma di na nwunye liju afọ n'ọbọgụ ndị bụ ọnụ aka ha mma ibu nke ihe mere n'okpuru anụghị nwunye mere onye nụ nwaanyị ebe ha nụ nke abụọ ofu ihe mere na okpuru anụghị nwunye mere na onye nụ nwaanyị ịkọ ha anụ nke abụọ ife mere na okpuru ịkọ ha anụ nwaanyị bụ nke mbụ ụzọ ụlọ nwere na okpuru kwere onwe ya ugwu ma jụọ ya ese ụmụaka ajụọ ya ese ụmụaka ụbọchị ụka eri osikapa osikapa ọ dị mgbe gboo ọ dị mgbe unu na ya na-echekwa eri osikapa a na-eribe ụbọchị ụka mgbe osikapa adịrọ n'oge gboo ọ bịara abịa ịma ndị Igbo si na ife ewu bụ ọbịa ihe mkpi bụ ebe ụwa bụ mpi na afọ ọnụ bịara abịa ihe mkpi bụ ebe ụwa bụ mpi afọ ọnụ bịara abịa efu nwa ewu nwa mkpi ị na-anya etiti isi efu na mpi ebido ka ịpụta mpi ọ dịka mkpịsị aka na-enwe nte isi o bụ mpi wee bịa ụwa mana afọ ịmara onye nwanye obi ebe a ka anyị ebido wee kọwaba obi bụ onye amaghị eme ihe o kwesịrị ịma wee mee onye a dị obi ọ mmụọ ka ọ bụkwa nwee mmụọ ọgba mgbada o nwere ụdị ofufe otu efe na-adịba a na-enweta nkawa ọcha akwa ọgba mgbada onwezi elili na mgbada kee ihe n'ukwu mmụọ ọgba mgbada nwee ntuntu n'isi ya mba o mbenukwu ọgba mgbada egwu a na-agba egwu ike ka ọ bụ ị na-agba ike na-agba ọsịsọ ma ụkwụ ma aka gị ma ara gị ma isi gị ma ga na-amanya iwe were ewe sị onye ụjọ bịa Onyeka enyebukwa anyị inu mbụ mana ngwe inu ọzọ fọ ọnụ Onyeka bụ onye abatete ọ sị na mmadụ ada agbacha afa ja tụtụrụ ọnwụ dibịa ya agbacha afa ja tụtụrụ ọnwụ maka ife a na-agbawa afa ndụ onye abịa gbalịa afa ndụ onye abịa gbalịa afa ndụ ọgbasịzi ya bịa nyanwa onye gbara afa ya anwụzi mmadụ ada agbacha afa tụtụrụ ọnwụ dibịa ihe ebu ụzọ nye ụmụ eri ọkụzụ ọ sị na ihe a na-agwa onye isi bụ na mmanụ adịrọ n'ofe na nnu adịghị n'ọya ama ịma na ọya ama ozuzu chagodo nzuzo ọya ama ebe ọnụ ya dị na mgbe o etinye nri na mmadụ na-ezu nzuzo anyị eme ka ọ were nri jee tii na ntị ya ma ọ tie n'anya ya onye emenwu ya ụlọ ha na-etiri ọya ama ebe nri ahụ ga-aba ya na-agwa onye isi bụ na mmanụ adịrọ na nri nnu adịghị ọya ama o nwee ebe ogwudagodo onye enweghị uche nwee ihe ọ na-enwe uche na ya ọ bụrụ onye ọ bụzi ya na ọ babazie omibezie emibe asị na onweke onye aghọta ya mana o nwere efe ya bụ ome ha na nke iji ebụrụ mmadụ ibụrụ efi ka iji ebụrụ mmadụ ya abụghị ya ebuka onye nnobi ọ sị na aja danye n'onunu elugo ikwu nne ya ka anyị dọbilie n'ebe a aja dana n'onunu elugo ikwu nne ya maka na ọ na-eke ka aja esi wepụta bụ ọ na-ekpe ụta aja onunu ewee dị onye egbe aja wee nakọ n'onunu ọ ikwu nne ka olugo ọ na-agba ya gbarie ya o wee ekpo ya wee wụsa n'ụzọ mana ọ dịba gboo ebe ịzụ ụkwụ naanị igugwu afọ nzọụkwụ ka ọ dị ya ma ịzọọ ụkwụ n'elu ajịrịja ya afọ ụkwụ mmadụ n'elu okwute mana dimkpa na-etu ọkpa ibie n'elu ajịrịja onwe onye ori gafeenụ dimkpa bịa n'elu okwute n'elu aja okwute ahụ ọ zọ ụkwụ ọ ya ma na onye ori ibie ga n'ebe dimkpa na-etu ọkpa ibie na ajịrịja ya na-asị ka ekosi mazi na ọdịka Okoye ọ ga n'ebe a Okoye onye ori ibie ka onye kafe ebe a ọ bụ ihe ọ gasịrị na ya okwukwasị okwu n'elu wepụ ya na ngwa mana ya ha ghọta dimkpa na-eto ọkpa ibie na ajịrịja inu a wee sị na afọ tụta ime otubo agba ama o nwere
akọ n'oge gboo ofu nwoke na-ezube ori na-eje ebute ewu mmadụ ebute ewu ogbuka ata anụ onjikwa ozutekwa ewu ọzọ olofu mozo jee zutezie ewu gbukasị a na-esi isie n'azụ ụlọ ndị na-achọ ewu wee chọrọ ewu wee bata wee na-asị na ọ nwere ewu anyị na-achọ nọọ mkpi na anyị sị ka anyị mara ma ọ gafete ebe afa anụgo isi ewu a na-esi ọsịa mba na onwede ewu bata na n'azụ afọ ewu ka nwee nje ebe ọzọ a na-ekwu ọdụdụ nwa ya so esi nne anyị n'azụ na wee pụtasịa nna m ọsịa isi mkpi ahụ bakwa n'ite isi mkpi anyị kwara aba n'ite ọsịa nwa m isi mkpi ọbahụ n'ite ọsịa ngụ bịa ka isowe ha ndị nwe mkpi ahụ nọ n'ebe a bịa ka isowe ha o were nwa ya wee kwụọ ụgwọ mkpi ahụ maka nwa ya bịa bịa gbaa ama ọgọdụ na-anụrụ isi ọ ka ịgọpụ ya ọ ga-asị na ọ bụrụ be m ka iwu na-esi nna m ịchọrọ gị ekwu ọ bụrụ n'iru ndị na-etu m ori ka ị bịala ikwuri na hapụ iche ka ha pụọ ngwa uche nwa anụ na isi mkpi ọgọdụ na ha na ewu a na-esi isi ọ ya agọpụ nwe ọ na ha nwere ha fụrụ anya si na ọbụbe m ọsọ m nke nwe ewu nufu ebe a ọgwụ ka si na ọnya mgbe ya gbata obi eko na-esi mana nke o kwụzi na isi mkpi ekwere aba n'ite mkpi a na-achọ achọ nna abịa sowe ha ọgbaga ama wee gbanye na nwa ama ndị ori nwegburu ka anyị si eme ihe ọnwụwe onye ori afọ na-adị mma afọ dịzia mma ọ na-ezu ihe mmadụ ibie ozu ihe mmadụ ma onye izuru ihe na-ebe akwa ogbe ya nkịtị ma rie ife afọ ya bụ na o nwere ife na-ezo ezo oge niile onwe ife ahụ imechacha ya ọ chọọ ofu ụzọ wee sọpụrụ